Imo nwanne m Imo nwanne m Imo nwanne m onye na-elo gị ilo ọnwụ gbuo ya onye na-elo gị ilo mmiri loo ya onye na-elo gị ilo eluigwe megide ya onye na-elo gị ilo Chineke megide ya ndị ozi bịa ihe eluigwe megide ya Imo nwanne m Imo nwanne m Imo nwanne m Imo nwanne m onye na-elo gị ilo ọnwụ gbuo ya Imo ma gị were ndụ ndụ bụ ihe ụtọ ọnwụ bụ ife alịrị kpom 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 kpomkpo didi kpom kpokpokpokpokpo kpomkpo didi kpom ala Imo be anyị ala Imo be anyị ala Imo be anyị Como é burro? Go. Gile. Oya. Omo Igbo ka tụrụ aka. Mma. Enna. Hey, sinye m ya kịta ọ dị ọkụ biko biko biko. Unu mana m na-like nne m ọ dị ọkụ. Kwa ime otu iku iri nwanne m. Ịbata mgbe ọ dị ọkụ nnọọ. I know. Brother no. Nne m daalụ. Ị na-ekpori ndụ n'elu ndụ. Ị na-eri erigwo mma. Mama dị mama. Nne Imo. Mami Imo. Hey, ụkwụ m amaka. Gbam. Ụkwụ ọma kpọrọ m. Kpọga m ya mgbe ọ nọ n'ọkụ. Mgbe ọ ka na-alọsi ahụ na ngịrị. Biko sịkpapụta ya ka o sie. Kigere m nke m ụgbọ ọrịa ọkụ biko. Biko ị na-ekwu ya. Welitete aka elu. Wetu ishirikiri ke nwanne nwaanyị. Ịma na ahụ asị dị bụ ụlọ. Welite elu. Hey, Imo nwa m. Ịbata mgbe ọ dị ọkụ. I know. Hey. Imo nwa m. Nke ego one ka ị chọrọ? Mama, onye comedy. Nwaanyị egwuregwu. Onye comedy. Ị ga-aba Bollywood. Biko tiri nwa gị na ya na-ajụ m ka ego one. Kezi mgbọsị imepere butiki mama put. Ya na-ajụ m ka ego one ị ga-etiri m. Tiri m ni biko na ike niile nọ m na ha agwụla. Ejile m ihu nwaanyị m buru last. Onye m kwọrọ n'azụ nga akọ ha anụmanụ ka ehi. M kwọrọ ya anyụdo m n'azụ m bụ onye. Straight niile nọ n'elu adịla low. So biko tiri m n'ime. Merigote ka nga ọrụ mgbede mgbe chi na-ejile. Imo. Mama. Ana m apụzala m ga-eji welu business m na-egwu egwu. Aghọtara m ebe ị na-aga. Kezi nke wu na ị na-erezi nri. Oh. Bịa Uju. Ha? Ị gwara nwanne gị nwoke na m na-erezi nri. Mama ya ka ntị egwe kịta. Brother, mama na-erezikwa nri. Ha mechi ọnụ gbara ụka. Ị nọ nga amị onwe gị choo. Ị na-amị ahụhụ onye ọ batara. Nne gị na-ere nri. Onye ọnụ ka nda. Ma biko. Egwuregwu aka obe nga. Agwa gị na agụ na-agụ m na staff m. Sinye m n'ime eri ka ige mụri. Ka ka ga-esi bịa n'ụlọ nna m na-azụ nri azụ. Biko egwuregwu a biko ọ dị too expensive. It is na mkpu. Onwere ihe mgbagwoju anya nkwu kịta. Ọ bụ na ị chọrọ iri nri, iweta ego, ntinyelu gị nri. Money for hand. Food inside plate. Ozugbo. Gekwa m ntị o. Ihe a bụ my new year resolution. Ọkwa ị na-anụ ya? Food is ready abroad na be mmadụ. Ọ dịrọ possible. Ngwa gezie ntị. Ọsọkwa ya bụrụ na nne nna nwụrụ anwụ tetere kịta chọọ iri nri. Piam ọkpọm ego m n'aka ozugbo. Nwanyere ya. Nkwụnyere ya orie. Otu a ka o mere. Kedụ ka ị na-ekwuzido? Ị makwa na ikwu na ibe na agbata obi na-akwụta ụgwọ. Business a na-aga ọfụma. Ọ na-aga n'ụlọ. Nna m ghọta m ka m bara gị uru. So ebe a ka isi. Nya maka na m nara gị ego n'ụtụtụ. Ego m jiri kwụọ gị n'ọkada. Ọ bịa mere gị ji share overnight wuruzie mama put. Na-erezi nne. Eho dibulo dị ka m nọ nwa nwetara ahụ m gị na-eresi m nri eresi. Nsogbu adịrọ.
Ekwe ego gị were. Ọ gịnị ka ọ na-afọpụta? Hai! Oh, Imo. Adị m eresa ụmụazị nne. A plate nne m nere na-ebido from 400 naira. Mama! Imo! Brother! Taa bụ sọnụ Chineke akpọ gị ọkụ. Brother bọwa gị ọnụ. Go na junction ka m ga gotere mama anyị. Asa onye apam so mwo. Asa ambulance. Mana. Mkpi arịsị. Ide ejili ụkwụ apụ junction. Mgbe maka ga na-eji ụkwụ shi nga ga Owerelo. Fọma nga binya na-eji m ejisi m galalo. Aga m efe ntụ n'ụzọ. Mbịa bụpụ ga kwọpụgo Johnson. Ọ mkpọkịrị ihe dị ka gịnị mbịa ka ịtọkọghị m n'azụ ka ebiri na ebiri maka enwezi m aka ọrụ ndụ mmụọ gbajisiri gị ụkwụ wite na-etoro ego n'ụkwụ ị nwere elephantitis ibu acha ere n'ụkwụ aga m atanụ gị pụta gị ọgbe na-aga ọrịa mkparị maka sị ebu m Volvo ugbu a ga-etasị m kwụrụ gị na Volvo ka ga-eji ụkwụ aga gị hapụ otekụ na chit ịtụfuchiri m customers masị m ka ọgụ ụgbọ apụọ ngada nwere ego atụpụrụ m ọnụ mkpụrụ ahụ ara gị ụgbọ akwọla m pasinja onye pasinja ụlọ ahụ ziri m ya sị mba na mmekwa mmanụ ya hapụga m nluzu ego ka ịhụ bịa na ọga bịa pams buru gị Brother, ị ga-abụkwa n'ihe niile ị ga-abụkwa n'ihe niile ya na ịchọrọ ịkọwara m ugbu a na otu na nwofe ọbara gị enweghị ike imereli m ihe ọbara isi kakwanụ brother ị na-emekwa n'ihe otu a iwedatatu obi ọ bụrụ esika amoto ọbara gị fuel agalaka nekwa ihe m na-agwa gị ọbara siri ike fuel garala ọnụ ọ bụrụ na ịgada akwụkwọ ka iji ụkwụ gawa dem you Ịchọ ka ọ kwụọ gị ụgwọ? mama ihe ahụ katun anyị emege Ujunne m Mike na nwanne m nwaanyị ego ọwara na-agba m agbagburu m onwe m na ọkada Chineke ọkpọrọ m ọkụ ndị mmụọ fọrịrị m egbe elu ọgbagburu m katapila ọkwọrịrị m apa m so buliri n'elu Ozugbo nna adị m eme ụdị ha nne bịa tụgo gị m atụpụ gị na bus stop ma ngwa m ma be watchful o Don't be looking one more. Brother, gịnị meziri? Enwere ote afọ shiri m mkpụrụ ma agakwa n'ime ọhịa ga wụọ ya wụrụ afọ ka emege gị gburu afọ emeghị gị ka anyị nọ n'ụlọ gbanyị pụtara na road ka mesi na-ada ana m abịa nkwa Brother, elekwana ihe ujo tali eme gị? ụtalị awụ maka otu ishiri gaga gị na mma ga-agbakọta aka nwere m na-eme caricature. You turn me into an object of caricature.
ngara iri nne mma m shiri m akwụ ụgwọ ya gana mma m ji m na-eme tenene akwa nne ama akparị gị n'ụzọ ngụgba mkparịchaa gị mege rukwa ya adị gị tụpụ ọnụ kọlụ ya mmasị m pere gị ihe ọkwa ịhụrụ ọrụ fashọn ahụ ya akwụsị isi m ya chere the more I wait is the more angry I become. Lie down. 16 plus 16 ole ka ọ pụtara? Ole ka ọ pụtara? 32. 32 kwanne. Ọ ihe ga-anata n'aka m ugbu a. Ma bụrụ ala sịta. Ma bụrụ ala. Mụ na-agụ biri igbe ebiri. Gị mege tii ga aka m bido ha n'isi. Magu gekun ki gana. Giwa poso. Ele go mi. Ele go tapita. Muna ge bere machine cup. O muna ka lota ya rete. Gi mege no piam. Gi go ya magu maka Chineke m gwo na boss. Unu ji na-ete epele. Unu na-emere meeting. Mmiri eri mma m siri m kwụ ụgwọ ya. Ọ sị ga-akpọpụ gị na mmadụ this week. Unu mmadụ ihe eji ego eme. Dị mkpa ọma ha ka m nụ. Nna ata na abụọ nọ n'obi nna ata na abụkpọ m anya. Ọ bụ ihe na ịlara ma mmiri ọkụ na ọchụgo. Ị ga-ama mmiri ọkụ orele gị butoro. Then you. Ụmụ amụsị. Mbịa akwọpụga gị. Ke m kwụrụ gị akwụ unu ga-akwụrịrị ụgwọ ya. Nga akwadoro gị. Mụ na akwụrụ m ụgwọ gị kpọ m anụ ọzọ. Itigara machine m na gị a. Ndị mmụọ ga-ewepụ gị na gị a. Then you. Gị leta m anya. Nwụrụgo object of caricature. Ịpụtụrụ. Keke sakpọrọ m si ebe a gaba junction 500. Ego ole ka m na-akpọburu gị mbụ? 10 kobo. Ọgọ 500 naira. Ọ bụ na ile anya nwezi onye ọkada ị na-ahụ n'ụzọ. Ndị ọkada niile gara meeting. Na m jiri nwayọ ka mmene ga-ebere kwapụta gị because agaje m towards the same direction with you. Otherwise, ị kara iji ụkwụ etrek ya. Ọ 500 naira. Mana ile n'anya 100 500 ihe dị iche dị. Biko jeni. Ka m nyeze gị 150 ka pụọ. Ọ 500 naira. Ka m nye gị 260 ka pụọ. Ọ gasị ịda aga m kuma m ishebe akpụ. Ngwa chere. Ele ka m gbapụrụ na amachari. Ka m nye gị 270. Ka pụrụ 270. 500 naira. I made 28. 500 naira. Now go be tracking me no. Let's go 280, 500. Put your but name last price. Can be 290 because. Okay, go 500 naira. 300. Apa oleh apa nak? Kaipo 500 bunga kaipo. Nso badra. Aku ma aku me do business. Give me the time here come trotro kobo. Ati ji ego gi kwani ji ego. O me ka na eruru ahu ono. Gi we go so lanti hu ego ege ja gbokada. Ihe yiri keke. Yiri pick and throw. Ihe pick and throw am. Ka be kwere go 500 kaipo no. O me ka na yiri ready shoe. An gwa me dey ready shoe mbo. O ga na agala m lete m na ga no. No, message. Give them 10 kobo. 220. No matter. Aka na shimi kama be shiri gi kele ise. Age kuro wage. Ga biko. Buta won gi ogro nwago. Ile kama nye ko e ko mo aba kan do. Onye mo ten nega wonye pra. Oga 10 naira. Onye ga ala ndagbo no nwe na hu. Ko na na ti akwo m. Mene mma wan ebe na TV na dia. Ade TV na nko na ma ti do TV nwoto nwoto. Alimo State. Onye na-ele anyị ilo onwụ bụ ya. Enugu State.
Aka ga-elogo ma akwata bụ dịgoro ọhịa gị gba m onye osu. Ekwuru m ekwusi onye ahụ onye osu. Ya na m na-azụ esi kachi. Okada na-enwe grade. Ekwuru m ekwu. Mmiri na-eme ego na mmemme kwa abachu. Ama ọzọ pụrụ gị ije. Nkwa mmiri. Nkwa ọdụ na mesin. Gị sa ya si tụrụ ma jiri ọbaka. Ma m ekwuru gị gba m onye osu. Gịrị ego mgbalaga. Ekwere na ngo. Nye mkpatata ahụ onye osu 500 naira m. Agadi mara 500 naira m. Agadi mara 500 naira m. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all. We love you. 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 We love you.